Father, my alone. I'm going to go. Father. Don't let me too much. You couldn't know. John Melly, I'm not more come my Bataquam father. What? Father, they use the condom 10 and over. Jesus! I'm a condom on any age of fire. Your cousin, I'm an hour monk father. but you know, I didn't get one. You go Psalm 21, verse 1. Or you're not Bataquam father. Jebe, Yes, father. Yes, father. Yes, father. Umazi Opiko. Father, You want? if I'm not bad on my father. I'm not behind Pokemon. Hey, dog, 1, 2. Actually, Pokemon go yourself. You got what for years I'm not before? bad on my Oh, that was not going to spare it. It's a bath. your cousin. The answer can be a cancer. So I can let people see us. Jebe, not the very My number. mother was it. You got what was in there. Ah, we better want you to an apple. Hey, oh, free copa. Nah, Umazi Ganga. Nah, the very number. Namala, member Gonja. Hey, Gene. Na mama tu ese okuya mama. Gini mere kuonu no. Mem ka fa mod na phone e fuo. Me fe. Umazi gangangam. Me fe mo kunde madu ta sesu. Aso na hapo no mpuru mmiri na ajo. Mama me fe na jebe. Jebe, na ga tere ke na ma. Ga be Bible. Ike gbe akwa ma 23. Akwa ma 23. Joma no ye na aso ari ka aturu. Ọ dịghị ihe ga-akọ gị ebe iweta ya nka ndụ ọ na-emesigo obi aha Jizọs Kraịst bụ onye nwanyị jeje ọgba fonu m na ring ọgba fonu m o gịnị ji fonu m gị ji ọka onye na-agwa ma gị apụ onye na-agwa ma gị apụ onye siri anya onye obodo m fada ka ị gara ifuchazi maka ịhụ nwa jamet Jesu! ọha nínú ìlú ìdíjà mọ yóò bẹ̀rẹ̀ níjà mọ kẹ́kẹ́ náà ikọ̀ wá ìlú ẹ̀ ọ́ ẹ̀ wà ní pé yẹn sí ìtò.